n'ụkarịka sọ ibu ihe niile Onye mbụ. aha mbụ eze nna ya gịnị bụ aha gị Aha mbụ Agbo Peace Nwanneka. gịnị Agbo Peace Nwanneka. monite onye ma na mgbakọ dị ebe a ngwa jide ọ bụ na mụ na gị ga-akpa nkata n'asụsụ Igbo naanị nkeji ise ọ bụrụ na ịgbakweghị bekee ị ga-abụrụ nke gị ngwa jide Nwanneka oge gị bidoro ugbu a onye ebe ka ị bụ Abụ m onye Enugu steeti. steeti bụ bekee Abụ m onye Amọba Inyi. onye Amọba Inyi na Nsụka. onye Nsụka ntụgbada m ga-ego ohere ọzọ maka steeti ahụ ukwu n'ebe na Nsụka ka isi n'isi Amọba Inyi. Amọba abịa na Amọba Inyi ahụ kedu otu njirimara ndị Amọba ahụ ịma Biko jụgharịa m kedu ajụjụ. otu njirimara kedu ihe eji mara ndị Amọba Inyi ahụ gwa m otu n'ime ndị ahụ ịma Otu ihe. oke bụ bekee ka nye gị ohere ikpeazụ gara n'ihu Otu ihe eji mara ndị Amọba Inyi bụ ha na-enwe nsọpụrụ n'ebe mmadụ ibe ha nọ. ọ dị mma ngwa gwa m otu ọdịnala eji mara ndị bụ unu ndị Amọba Inyi ma gwa m otu ọdịnala eji mara ha Otu ọdịnala eji mara ndị Amọba Inyi bụ na ha na-eso usoro nna nna ha ochie. Ha na-eme ihe ọdịnala nnukwu. ị hụrụ akwụkwọ Ee. ebe ị gụdebere ị ga mahadum Mba. mana emeghị idebe ule ngụcha akwụkwọ nta Ee. ọ dị m nwa aka ọla inye ugbu a Mba. afọ ole ka ị dị 19. 19 ka 19 kedu nke 19. ọ dị m ị chọrọ ịgụ mahadum ọ dị gị n'uche ịgụ mahadum Ee. mana enweghị aka ọrụ gịnị kpatara ya ịdị afọ 19 ịdị nwe ya aka ọrụ maka gịnị Ee, na-egbu oge m na-agbakwukwara gị oge na afọ ọzọ ka m ga-amụ aka ọrụ. kedu ịchọ ịmụ Ime isi. ụmụ nwaanyị niile jụrụ ime isi onye isi gụpụtara nwaanyị ime ọsọnsọ ime isi ka ọ nwaghị aka ọrụ ọzọ dị mma ihe ejenwu ọsọnsọ ime isi Ọ ka njọs. Nye m. esi ebe onye Nsụka Ee. ndị Nsụka ewu na-ama nnọọ mma m na-atụgharịgoro ka ndị na-eso mfu iyi ibudo anọ n'ụkarịka sọ ibu ihe niile Onye mbụ. ikwusi na ịdị afọ 19 ka o si wee dị ugbu a ga na-afịa ka bụ nwata mana ama m ka o si dị na be unu ka esi na ịbụ onye ebe na Nsụka M bụ onye Amọba Inyi. Amọba Inyi ama ndị Amọba Inyi na arụwa dị n'oge otu anyị na ugbu ọ bụla dibịa ara gị ị na-afụ onwe gị ka onye ga-eje di ugbu a Mfụkwa onye bụ na-eto na-aga n'ihu a na-agụ ndị ego nsogbazie nnọọ mfụ onye Chineke kere mụ na ya na-abụ. Ijedu Ya. First of all, nchọ ka m gaa school akọrọ before. ezigbo m kwuo nsị gị nke aka ọrụ ahụ aka mma ụlọ akwụkwọ makwa mma ịgụ akwụkwọ makwa mma mana tupu ị na-eje mụgodo aka ọrụ mụọ ụzọ aka ọrụ abụọ ma ịtọ jebazie ụlọ akwụkwọ na ọ bụrụ na ị chọọ ịgụ mana isi na ọ bụ na di bịara gị ugbu a na ị ga-ede di Chukwu okike ka ọ gị na ya bịara gị ugbu a na ị ga-ede di
the person ga-emegodi m like ọ ga-eme ka ndị responsible before ọ sị ka ọ nọ. Eche m ọ bụla kwesịrị ime onwe gị ịdị mma ka ị na-achọ ka mmadụ bịa megodo gị onye ya adị maka ịma na ọ nwere ihe kwuru ọ bụ na ndị bịara gị bụ onye ga-chukwu kekọ gị na ị ga-eje mme ka m jụọ gị ọ na-echeghị na ije dị ugbu a ma ọ dịka ọsịsọ ime nchenwe ime nnukwu oge obere oge ka ịmụgodo ọnụ ma ihe ndị ọzọ. The problem bụ ịma na di ga na-abịara ofu onye but out of all of them na ọ bụrụ just ofu onye ka Chineke ke ka ya na ya so o nwere ike mmadụ ta abịa at once but ị ga calm down before you choose because marriage abụrụ ị ga-arọshi. Onye na nna ekwu ebe ọ bụ na ọ dịghị onye gba mbọ chụọ aka ọrụ mụọ ọrụ ịmụsịa nke a chọọ ọzọ mụwakwa ka ị na-amụ ị na-eme ya ị ga na-abịa ị na-edozi onwe gị ọ bụrụ maka di ya dịka nkụ di ga-ezo ka mmiri ebe ị nọ kwuo ise.